There'll be no more pain. There'll be no more shame. There'll be no more loss in Jesus' name. There'll be no more sorrow. There'll be no more bloodshed. He said it is finished. We believe. He said it is finished. We believe. He said it is finished. He said it is finished on the cross of Calvary. He said it is finished. Yeah. We Jesus. The I need the room to me. We are why I look at it in the Amaranche. Egypt, when they can sit in our back, where love and that even Zenola, Okoroafor. I make a lady, she make a lady, about women and Cassiope. But he was an Zenola. They got a brand new Zenola. We are wine and Chineka. They can give a feedback. Ile arumpe mwage mwari ma di ma wunye ma ụmụnne na ezinụlọ ndị agbata obi nzukọ Kraịst iweta nkasi obi. Onye nwanyị na Chineke onye n'ime ọnọdụ niile na-agbachitara anyị were nkasi obi nke eluigwe kasị nwoke na nwaanyị obi ma mee ka anyị were ọnọdụ dị otu a mara na nkwa anyị dị ihe na-akwụsị akwụsị. Ka n'iru Chineke ka idu anyị n'aha Jesus Christ onye nwe anyị. Amen.
Chineke onye maara ihe omimi karịa mmadụ ịdịghị agbanwe agbanwe mana ọnwụ mana ndụ ịka bụ Chineke nọnyere ezinụlọ kpuchite ezinụlọ chebe ezinụlọ onye nwe anyị wepụ oge kwa akwa ka ha rute ụka ọṅụ na ihe ọma ka naanị hụ ya ga-ebuli elu na Jizọs Kraịst eze anyị. The fairest of 10,000s to my soul. He's the lily of the valley, in him alone. He's the lily of the valley, the bright and morning star. He's the fairest of 10,000s to my soul. On my grief was taken, and on my soul is born. And temptation is my strong and mighty toy. I've all for you forsaken, I've all my There is power in the blood, power in the blood. Nke ọbara gị ka ọ bụrụ ihe doro nsọ, ka ọ bụrụ ebe ife ofufe nke mmụọ gị ga-ewere ọnọdụ baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ka anyị bilie ọtọ na Jizọs na-enye udo n'obi. Abụ 190. Eze udo n'ime ajọ ụwa nka, ọbara Jizọs na-enye udo n'obi. Mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ ka onye nwe anyị kwuru, onye na-ekwere na mụ ọbụna sị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke na-ekwere na mụ agaghị anwụ anwụ ruo mgbe ebighị ebi. Nke ugboro nke abụọ, ezi udo. Mụ onwe m amatawo na onye mgbapụta m dị ndụ, na ọ ga-ebilikwa ọzọ gaa n'ikpeazụ, n'ihi na anyị ewetaghị ihe ọbụla n'ụwa. Ọ bụkwa ihe were anya na anyị apụghị iwere ihe ọbụla. Jehova nyere, Jehova nara ụkwa, ka aha Jehova bụrụ ihe a gọziri agọzi. Nke atọ,
asị na anyị adị ndụ ọ bụ ebe onye nwe anyị nọ ka anyị dị ndụ ma asị na anyị nwụrụ anwụ bụ n'ebe onye nwe anyị nọ ka anyị nwụrụ anwụ ya mere ma anyị dị ndụ ma anyị nwụrụ anwụ anyị bụ nke onye nwe anyị. Nke ikpeazụ solemn moment to commit our beloved sister, mother, Mrs. Ebere Chi Okoro into the hand of the Almighty God, our Heavenly Father. In the presence of death, Christians have so sure ground and confidence and even joy because of the Lord Jesus Christ, who lived and died as we do, rose from death and lives forever. Through faith in him, we obtain eternal life. Therefore, let us come humbly with calmness of spirit before him, so that we may receive comfort of the Holy Spirit. Let us pray. O God, the Lord of life, the conqueror of death, our help in times of trouble, who does not willingly allow grief to affect the children of men, comfort us who mourn and give us grace in the presence of death, to worship thee, that we may have sure hope of eternal life, and be enabled to have our whole trust in thy goodness and mercy, through Christ our Lord. Amen. Almighty God, Father of mercies and giver of comfort, deal graciously, we pray thee, with those who mourn, that they may place every care on thee, and console the consolation of thy love, through Jesus Christ our Lord. Amen. Eternal God, our Heavenly Father, who loves us with an everlasting love, help us now to wait upon thee with reverence and submissive heart, that we, through patience and comfort of the Scripture, may have hope and be lifted above our distress into the light and peace of thy presence, through Jesus Christ our Lord. The Lord's Prayer. Our Father. Hide away. Okay. Who know the power of your anger, even according to your fear? So is your wrath. 12. So therefore teach us to number our days, that we may apply our hearts unto wisdom. Biko anyị were onye ji oziọma nke ọzọ 1 Thessalonians chapter 4 verse 13 to it. Praise the Lord. 1 Thessalonians 4 verse 13, sorry. He said, but I would not have you to be ignorant, brethren, concerning them which are slept, that ye sorrow not, even as others which have no hope. 14. For if we believe that Jesus died and rose again, even so them also which sleep in Jesus will God bring with him. Verse 15. He said, For this we say unto you, by the word of the Lord, that we which are alive and remain unto the coming of the Lord shall not prevent them which are asleep. Verse 16, he said, For the Lord himself shall descend from heaven with a shout, with the voice of the archangel, and with the trumpet of God, and the dead in Christ shall rise first. 17, he said, Then we which are alive and remain shall be caught up together with them in the cloud, to meet the Lord in the air, and so shall we ever be with the Lord. Verse 18, wherefore comfort one another with this word. Praise God. You believe in the Lord, believe also in me. In my Father's house are many mansions.
were not so, I would have told you. I go to prepare a place for you. And if I go and prepare a place for you, I will come back and receive you unto myself. And where I am, there you may be also. I live with you. Peace I give unto you. Not as the world giveth, I give unto you. Let not your heart be troubled, neither let it be afraid. What is the Lamb? Praise the Lord. Piko eji mohira anabata mmadụ niile. Adannem. Ọba Adannem. And ndị mmadụ ma ya ama n'ihi na ọ bụ onye dị social. Ọ bụ onye dị friendly. Ọ bụ ka na-ezi omume. Ụta ishishe. Ụta ịmakwara Chineke chere ụta. Nasị ka onye niile bịara ebe a kara obi. N'aha famili anyị kara obi, ndị ọgọ anyị kara obi, asị ọ Chineke wetara, ọ Chineke were, ka ngọzi dịrị aha ya. Hallelujah. Biko ebe ndị lụrụ ya alụ, ndị think amazing, ka ọ bụ dukufu onye bịa gwọta ya okwu. Ma enweghị m agafe, mana bere ala abụghị nke obiọma. So ka onye ọbụla bụ ihe mwute nye mkpụrụ obi anyị n'ihi nwunye anyị hapụrụ. Oke mgbe nwa agbọghọbịa batara na ezinụlọ anyị bụ ezinụlọ Ogwo. Ọ bụ onye obi ebere nyere anyị dịka aha ya si dị. Ebe o si otu a dị, anyị amaghị ihe anyị ga-ekwu, kama anyị si ka Chineke nara mkpụrụ obi ya na ndokwa n'aha Jizọs. biko ndị medical line ha nọ nso, onwe ga-ekwu okwu ma onwe gị ka m gafee. Then biko onwe gị, biko school ebe ụmụ ya na-aga, ha si ha nwee 1 minute ịgbatụ ama. Onye ahụ jụọ ya sị onye ahụ anyị ka mere ọ bụ ihe ọ bụ. Ebere bụ somebody dị social, all do good to everybody. Ọ na-achị, ọ ga-egwusoro onye ukwu egwu, egwusoro onye nta egwuregwu. Ebere enweghị nsogbu, but ebe ọ dị n'ọnọdụ dị otu a, sị ka Chineke obi na-achị. Praise the Lord. Biko everybody be very courageous in this burial. Biko ndị Sastan. But the only thing I know, we can't question God. We can't question God. Nurse, you know from our hearts, we love you sincerely. You have been there for us. Even in our weakness, you continue to strengthen us as a school. You have contributed immensely in making sure that Superior International School starts. But it's unfortunate you were not alive to reap all you have been sowing in Superior International School. But we can't question God. All we are saying, it is well, it is well. Praise the Lord. I'm Reverend Opera from the Assemblies of God. I came with my daughter right from Anambra. This woman embarrassed me with love. The day my daughter was to graduate in the hospital of the father, she took it upon herself. The cooking, the arrangements. I was asking my daughter, I said, how do you come about this woman? She says, it's the daughter to the doctor. That's how she does. She took everything as if it is her own. And when my daughter told me that this woman is no more, I couldn't be absent in the burial. I told my daughter, no matter where it is, we don't know here, we traced right from Umuze. We traced from Umuze down to be here. The father had been so good when my daughter was there. And this lady, I'm telling you, I don't know why good things doesn't last.
Good things doesn't last. Oh man, I got not. Otu siri buru graduation nwa m hazie ya ndị mmadụ rie nri ji aka ya kee nri hazie ya everything as if na ọ maara onye anyị bụ nsi ezinụlọ di ya na ya ụmụnne ya unu kara obi Chineke onye kwenyere ka ọ dị a ọ maara nke ka mma Chineke gọzie. Praise the Lord. Because finally, when the other, did they have anything to say before the church? Because church is bachama or the going on Owegi and then Ebo Ebobi. Praise the Lord. Auntie Ebi, our neighbor, Wurokwa. Except when I name boy, I will keep boy at Baza. Mola Biaru, Ega Marine and TB no the information. So many things I went around and inside our church. It's our neighbor, when they see Anaka. And the one thing, all the come now, one thing would Ega man up wala, Ekele from Emepela Gate. Good morning, good morning, good morning, good morning. And as a Chineke, Kochikwampulo Bianaha Jesus. Amen. Praise the Lord. Our sister Biwo, our neighbor, oh, them surprised a lot. Manona, 1 year happy. Moving more to talk. So you will see Chineke na ya lekota ya n'ezinụlọ ya. No, na Jesus. Finally, the church. Wadi is alarm. Wadi is alarm. Hallelujah. Ihe m chọrọ ikwu ebe ahụ bụ Ebere bụ onye chọọchị anyị a na-ekpekọrọ chọọchị. Ọ bata chọọchị gị ma mmadụ batara. Ihe ọ bụla na-eme na chọọchị ya nwe. Chọọchị anyị ezichala property dị ya, ọsta harịa ya. N'ọzụcha ya dosa ya. Hallelujah. But agbalịala ote anyị ma bụ mmadụ kwesịrị ịgbalị n'owe ka hapụrụ Chineke nke fọrọ ọnụ. Dịka isiokwu m bụ ọnọdụ ya Chineke mazuru ya. Te Chineke lekọta family ya. Te Chineke nabata ya nke ọma. Ọ bụ na o nwere ihe ọjọọ o mere, te Chineke ji maka ihe ahụ na-arụ maka ihe ahụ ọ zụchara dosa na chọọchị. I believe Chineke ga-eji ihe ahụ gbaghara ya. Ọ nabata ya nke ọma n'aha Jisọs. Praise the Lord. Because I believe by now go Abu 239 SS and X 798 fading away like the stars of the morning. Abu 239. One, two, go. Nagafe di kababa dokoto Rumbanya wara o twakaige si no lo wakala nani ola kageji cheta nani olwa kageji cheta o twakaige si no lo wakala nani olwa kageji cheta and ọzọ ga-anọchi kpọrọ mkpụrụ n'obi anyị kụrụ ma ndị na-akụ mkpụrụ
aga ọlọ́ha ani ọ̀nà ni ọlọ́ na ni ọlọ́ kàgéjì cheta otu kàgéjì n'ọlọ́wà nkala na ni ọlọ́ kàgéjì cheta. Ka anyị kwuru mgbe anyị nọ na ndụ, naanị mkpụrụ nke anyị kụrụ, ihe ndị a ga-abụ ihe ncheta mgbe anyị na-anọkwaghị na anụ arụ a. Anyị na-arịọkwa gị Chineke, dịka anyị na-abụga n'iru ịnụrụ okwu gị, nwekwara okwu gị Chineke gaa n'iru ịdụ obi anyị ọdụ, ịdọ anyị aka na ntị na ịgba anyị ume n'aha Jesus Christ bụ onye nwe anyị. My hope is built on nothing else than Jesus' blood and righteousness. I dare not trust the sweetest friend, but wholly lean on Jesus' name, on Christ the Son. Rock I stand, all other ground is sinking sound. All other ground is sinking sound. On Christ the solid rock I stand, all other ground is sinking sound. All the ground is sinking sound. 1 Corinthians chapter 4 verse 13. But I would not have you to be ignorant, brethren, concerning them which are asleep, that you sorrow not, even as others which have no hope. Ma ya achọghị ka unu ghara ịmara ihe banyere ndị na-ada n'ụra ọnwụ, ụmụnna o wee ghara iwute unu, ọbụna dịka ọ na-ewute ndị fọdụrụ na ndị na-enweghị olileanya. Is your hope. Abụ abụrụ na-eme ka anyị mara na ọ dịghị ihe ọzọ nke ewukwasịrị olileanya anyị ma ọ bụ n'ime Jizọs Kraịst. N'ihi na ọ bịa bụ oke nkume ka na-eguzosi ike, ihe niile baji uzuzu nke na-emi emi, nke na-achịchapụ ụkwụ, nke dabara n'ime ya. With time you will collapse, you will fail. In verse 13, na-ekwu gbasara ka anyị ghara iri uju dịka ndị na-enweghị gịnị olileanya. What is hope? Hope is what we relied on. Hope is something that we can run down to in times of despair, in times of sorrow. Sekut m nọ n'ime ya ga-enwe burial ma hapụ ya. Eziana man nola in that circle to Gawazo. That's why I have to be here. If not, I wouldn't be here. So what am I explaining? The reality of life and the reality of death. But why you need to know about? The guy go na abuoma. Osai Chineke nyanyo biama mihe. Give us the heart of wisdom. What any and everyone karịsịa n'ebe a nwere ihe dị iche, n'ihi na ebe a sị ka anyị ghara ịkwa akwa dịka ndị na-enwe gịnị olileanya. That is where the Christian faith plays an important role in everything that we are doing. Anyị nwere olileanya
ụmụ Chineke, nwa Chineke, onye kwere ekwe nwere gịnị? Olileanya. Knowing even if death comes, it will not separate us from him. That's why Romans chapter 8 from verse 35. Jina ajụa gịnị ga-ewepụ anyị n'ịhụnanya Chineke nke dị n'ime Kraịst Jizọs. Ọ gwere ya sị, ọ bụ ọnwụ, ọ bụ ịgba ọtọ, ọ bụ mma agha, ọ bụ agha, ọ bụ ihe dị ugbu a, ọ bụ ihe gacha bịa. Ọ sị na ihe ndị eme gịnị? Ha ezughị oke ka ha wepụ anyị n'ịhụnanya nke Chineke. So to the family, it's very shocking, it's very sudden, unexpected. But the reality is that death will come. And it has come. And what we have to do is to anchor our hope in Christ. Because that is the only consolation. That when you are in Christ, like Paul says in Philippians chapter 1, verse 20, 21 to 22, Paul said that he's in between. Obiya yipu anu arua, obiya noro na arua. Ọ sị ma ịdị ndụ ka ọ bụ ịnwụ anwụ. Ọ sị m dị ndụ m ga na-emere ndị mmadụ ihe ọma, m nwụọkwa na m alakwuru Kraịst, mụ na ya nọ mgbe niile. So we battle with these things day by day, to live or to die. But when death comes, our only hope is that we are not dying without knowing where we are going. To all of us that have gathered because of our sister Ebere, we are so touched, so emotional, crying. We need to ask ourselves, abumezi mmadụ. Ọbụna anyị gbara ebere ama na ọ bụ onye na-emezi ihe, anyị kwesịrị ịjụ anwa ya ajụjụ, anyị na-emezi ihe. Ọbụna anyị gbara ebere ama sị na ọ bụ onye ọbụ ọbata ahụ na ihe dị mma, ịchị ọchị nwere onwe dị. We need to ask ourselves such question. Do we live such a life? That is the only good thing that we can do in her memory that will last. Ka anyị ṅomie ihe ọma na ndụ ọma o biri, wee si otu a bie ndụ dịka anyị nwere ohere. Mana Paul na-eme ka anyị mara n'ebe a, ọ sị akwala akwa dịka onye na-enweghị gịnị? Olileanya. When the sister came up, ọ sị na ya maara na nwanne ya biri ezi ndụ. Na ya kwekwara na Chineke maara ahụ na o biri gịnị? Ezi ndụ. Na-elekwa anya site n'ezi ndụ ya na ọ ga-eketa oke ọma n'ebe Chineke nọ. If we have that assurance that she knew the Lord, we don't need to cry as people without hope. Jesus. Lord, we ask, may this privilege, O Lord Jehovah Nissi, grant us an ample opportunity to reconcile with you. In the name of Jesus Christ. I na gozi aha gị Chineke na n'ehihie a ebe gwara ya okwu na-ataghị ya ata ịgwa anyị ka anyị nwee olileanya. Anyị arịọ Jehova ka enyere anyị aka. Even as we continue to wail, Lord, we pray. Eluigwe anyị agaghị ebe akwa ka ndị na-enwe olileanya. Ekele dịrị gị onye kwesịrị ntụkwasị obi n'ihi hụrụ mkpụrụ obi anyị n'anya. Ọ masịkwara gị na a ga-agọzi anyị. Agọzi aha gị Chineke na orugo onye jiri gwa anyị okwu. Anyị arịọ n'eluigwe n'elu isi ya ga-aga n'irigoro oge. Ndewo n'ihi na ị bụ Chineke n'ezie. N'aha Jizọs Kraịst. Ọ na ilu ụmụ ya anya, ị ga-discover that ọrụ ka dị there. Ọrụ ka dị there. I said it the other day when my father died. I was thinking na na-eme ceremony. It was after emechara. My uncles, all of them, they were all there. Everything we need, we were chopping chicken and all the rest of them. But after 1 month of my father's burial, the dead man and Pama Wala, the day I from Ogwo school, 64 naira. I search everywhere, but where back 64 naira. Mat na atore. Now line is shared in Pam, line 12. Now I told my father, because Mobro no, I got school. We are going to give, and I'm saying it to all of us. We're in contact. I'm saying it with every problem. So, Biko, I bury no nye, but Kaya Nyalone, Kaibalite to go on. In order to make sure
Now, what time for this young man? No, on a day fail, on a day fail, on a day fail. Oh, ya wa wunne, oh ya na get one na. Ya wuro na de mazuomo. A use ya 1 week. For now, I would use one day. Because I way and here just sign Ogwo and they demand another one from the dad. So please, Anna Maria, I'm the one they not here. I will pray for you specially. I'm telling you the truth. They not here when they can say from now, Geru in a week time, we can afford a 5,000 naira for this family. I would like you to come. I'll be number one. I said, Meji Yubua, from now, just come. Let us give to this family. I build to little things. Create a little bank account for these children. Many of them, mama and their mama. But the last born, money on our according to Biana hospital daddy. It was like as if we were playing. Please. Yabro no get me to no be a man said. Wege patozo, I get me the bonyano. Ogulana bomoyano. That is where we can do it. Can afford 5,000. Just say God. I will do it. I'm a Nigeria. But ni okuge. I'm a Nigeria. 5,000. God bless all of you, sir. God bless all of you. When you get like 2,000 or 3,000, please join us. Nga toka bekote bero football. Yabro ni jiri nke gubua. Get make sure meji. Yabro ni ji ya. Yabro ni get need the account number. Meet me. I get the account number our brother Okoro. Onya genya ya wakagiji. Ijiri nke ginaka jideya. After the prayer, we all will come and give it. 2,000 naira. Please join us. Ijili 2,000. You can afford 1,000. Hapoche gipia. We are not raising funds, but we're here to support this family. We're all here to support this family. In your tour, I was coming. Master, my presbyter, I got my Beka Berry and Ogwo cousin. I got a family. I got a traditional wedding and other things. Oh, in home, I got Ijigi 500 or 200 join. Biko kaji kotaka yono. Unobla again wanako kujideyaka. We're going to pray. Mark my word, and I'm saying it. Ihe bata bata nko ojo aga abia na family. Are you hearing what I'm saying? Oto obule bilimiri gesi bilie. Ma deke bera gesi na family no there have faith that I can afford kobomji. Whether miji ya, he make sure that he can one night work anya miracle. Anya miracle aga abia na izena Lord. Onwe rugeru aga abia na izena Lord. Reverend Stephen, come and pray for this family. Pray for all of us. Let us pray. And through your servant, Lord, you have called on us to make a commitment to procure future and to avert evil. I may put your Jehovah, the guy in only Amen. According to your servant, Amen. Father, because we have given, because we have concern, Jehovah, again, ba paneli sigi. Nikaga barainanto. The matter God see do. Not just because we are giving, but because we are making covenant under God. Yes, sir. According to your servant and with decree, Lord, we shall not cry. Lord, as we have compassion upon these children and the family. Jesus Christ,
Biko ya bụrụ na onwe ndị ọzọ jee nye onyinye, biko come and put it. Asịla na-akpọ gị ihe iji, nke ọ bụla iji ka aka gị baa n'efere ahụ. Nke ọ bụla iji ka aka gị baa n'efere ahụ. Oh my Lord, I trust in Thee. Let me not be ashamed, never my enemies triumph over. Praise the Lord. On behalf of our school, Stand Superior International School, 196 on Okoroafor. God bless you, sir. Wendy also. Praise the Lord. On behalf of Dominion Kingdom, we have something for the family. Okay. Then the church. Nke a bụ ndị Ebenezer Methodist Church. A lere anya sị gbanweghị ihe ọzọ. Ka e were ebe 50,000 naira were na-ekui family and mmiri for now. Ka Women Fellowship ndị ọ na-esosi ike ha sị ka e were nke a were tiri ha. Then biko the family unu pụta ka ekpere unu ekpere. They are too close to this side. Amen. We hear one of them. Amen. Maybe Pastor, we hear one of them that will do. God committed this family and pray God. Let there be open heaven. When the Hagapo can maples be all around. Can maples just pray for them. Pray for them. Ikemo, Ezemo, you are the God of fire. Ikemo, Ezemo, you are the God of fire. Ikemo. Iye riobamo bia. Iye riobamo bia. Inasimu chere na wike bia. Inasimu chere na wike bia. Iye riobamo bia o. Iye riobamo bia. Anywhere guzomu na nyawu na ekupu oku. Odidi mmanụ na nyawu. Odidi mmanụ kwasịrị joko ka m zokwasịrị. Anyone onye si n'ezinụlọ agaghị ahụ ihe ọma. Anyone onye si n'isi ezinụlọ ga na-adara ya aja. I stand as a prophet. I declare this time. Oh, no, no, anyone na meguzo. Oh, no, police in the adaraja. Ya were ke ya tụọ ya. Akeji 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 ke ya tụọ ya. In the name of Jesus Christ. Onye nwanyị, onye ọbụzọ kwasịrị ụkwụ ebe ole gaa na mmiri. Onye nwanyị ọpụta ọ ga-azụ ụkwụ n'aja. Onye nwanyị ana m asị ala ugwu eke ga-agba mkpu. Onye nwanyị onye ọbụla ọsọ ya bụrụ achọghị m ịma
My mother, there will be no peace for the wicked. That is your word. God, you say we suffer no witch to live. I stand as your word as a prophet, as your priest ordained by God. Lord, I'm declaring at this time. Now, sir, Chineke, give onye na-emepe n'ụzọ nke eluigwe. Elekwa oko ka m na-eweta n'eroge. Onye nwa ihe mkpata ya, I double it. I give you divine speed. Ga-agbagba karịa ndị ọzọ. Ihe ọ bụla imetụrụ aka ga-abụ ngọzi. Ihe a ga-eji ụzọ ụmụaka agaghị akọ. Eluigwe gị ga-eghere onye n'ụtụtụ. Ọ ga-eghere onye n'ehihie. Ọ ga-eghere onye n'abalị. In the name of Jesus Christ, I cover you with the blood of Jesus. Onye ọbụla wetara anya ọjọọ n'ebe nọ. I na-asị ka arụkpọ anya dị otu ahụ. Anya dị otu ahụ agaghị ahụ ezinụlọ ọzọ. I dim you with the blood of Jesus Christ. And I declare heaven to cover you once. Let it be so. In the name of God the Father, in the name of God the Son, in the name of God the Holy Spirit. Biko onye okenye nke ezinụlọ ya bịatụ nso. So biko daddy, Denny na no here. As you can over here. So throw more pure water. I'm an MF from Lego. MF from the church will still come again. From beginning, we've been part of this journey of sickness till this day. I'm an MF for Lottie. And I'm going to worry as through pure and going to Karobi. Now, Jesus Christ. Biko onye ezinụlọ a ga-eme announcement. Nke mbụ anyị na-ekele Chineke onye mere ka ụbọchị taa ya bịa ojedo. Onwe ihe mere ya la amaghị ama. Ebe o rurula n'ogo dị otu a. Anya sị unu emeela ma ọ bụrụ nnukwu eke anyị. Unu emeka, unu agbalịala. Otu unu ji kwanye ugwu, ndị ọgọ, ndị enyi, ikwu na ibe, ndị nsebe dị iche iche. Unu bịa kwanye ugwu. Asịrị ka Chineke kwụghachi onye ọbụla mmaji mmaji. Ọ bụ eziokwu na ọ bụ ihe anya mmiri. Mana anyị na-arịọ Chineke onye ma ụbọchị dị otu a ka ọ dị otu a. Mgbe onye ọbụla ga-esi ebe a laghachi ebe o si. Ana m asị na ụkwụ nke unu ga-eji laa. Ọ ga-aka nke unu ji bịa mma n'aha Jizọs. Udo nke Chineke nyere onye ọbụla. Ọ bụrụ ma emechazie ihe ndị ọzọ kpọrọ afọ, a ga-eme ka unu mara onye sikwala ebe a pụọ ma ọ bụ ndị ahụ kwesịkwara ahụ ka ha gaa jee nke fọrọ afọ. Ya mere a sịrị chetu, ọ bụrụ nwere mmiri ọjị nke ọbụla enwere, a ga-eme ka onye ọbụla ka o ruo anyị aka. Ka Chineke anyị gọzie anyị n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Christ onye nwe na-atọ ụtọ agụ na ihe.
No. Kegerure ma mmụọ gị nke nọ n'ime anyị ga-adịgide ebighị ebi. Bịa doo ile nke a nsọ ka ọ bụrụ ebe obibi nke ga-adị nwoke nye uru gị bụ Ebere, ka mgbe obi ike ga-ada ka ndị nwụrụ n'ime Kraịst dịka mkpa gị si dị ka o soro ha bilie izute gị na mbara eluigwe. Edemuli ya nsọ bara aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Na ihe gwuru dị ntakịrị o. Ikwu anyị wuru nke wuru nke site na Chineke, ụlọ a na-ejighị aka wuo nke dị ebighị ebi n'eluigwe, ebe ọ masị Chineke nke pụrụ ime ihe niile ka o si n'obi ebere ya kpọrọ mkpụrụ obi nke nwanne anyị nwanyị ka anyị hụrụ n'anya, onye rapụrụ anyị n'alaje. Anyị na-ewere ahụ ya nye ala na onye na-eti ya aja. Aja lara aja, ntụ lara ntụ, uzuzu lara uzuzu. Onye ga-eme ka arụ nke ọnọdụ dị ala nke a ka ụmụ oyi ọhụụ ka anyị na-arụ nke ebube ya wee nwekwa otu ụdị dịka ike ya si dị, nke o ji pụọ bụ na ịdị ihe niile n'okpuru onwe ya, wee n'olu ka o si n'eluigwe daa sị m, site n'ugbu a ngọzi ga-adịrị ndị nwụrụ n'ime onye nwe anyị. Mmụọ Nsọ wee sị ka ha bụ ndị a gọziri agọzi n'ezie, ka ha wee si na ndọgbu niile ha dọgburu onwe ha n'ọrụ zuru ike. Gị bụ eze nke otuto gị Kraịst, gị bụ ọbara ebighị ebi nke Nna. Ma i meghesịrị ihe mgbu nke ọnwụ, i mere alaeze eluigwe nye ndị okwukwe dum. Ị na-anọ ọdụ n'aka nri Chineke n'otu nke Nna. Anyị kwere na ị ga-abịa ka ị bụrụ onye ikpe anyị. Ya mere anyị na-ekpere gị na ndị uru gị aka, ndị eji ọbara gị dị oke ọnụ gbapụta, mee ka agụkọ ha na ndị nsọ nke gị otuto ebighị ebi. Amen. Anyị ga-ahụ na anyị bụ ndị kwesịrị ekwesị n'anya gị. Anyị ga-anatakwa ngọzi ahụ nke Ọkpara gị ịhụrụ n'anya ga-eji gọzie ndị niile ndị hụrụ gị n'anya, na-atụ egwu gị. Ndị hụrụ gị n'anya na-atụ egwu gị, ndị ọ ga-asị, bịanụ ụmụ agọziri agọzi nke Nna m, naranụ alaeze nke a kwadoro unu site na mmalite nke ụwa. Mezuo nke a anyị na-arịọ gị, Nna onye jupụtara n'ebere, site na Jizọs Kraịst, onye ogbugbo na onye mgbapụta anyị. Amen. Chineke ike nke ndị na-adịghị ike, nkasi obi nke ndị nọ na mwute, enyi nke ndị na-enweghị ibe, ekwela ka ọnụma rie ụmụ gị ọbụla ezinụlọ a dị ka mmiri. Ekwekwala ka ihe ụfụ nke obi mee ka ha gbakwute gị azụ, ma amara ka ha si na ntachi obi na olileanya na nwekọ
nke Kraịst nọgide n'ọlụ gị na n'ime ịdị ndụ dị ka ị na-achọ tutu ruo mgbe ha onwe ha ga-enweta ndụ ahụ nke juru eju n'iru gị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye chọrọ itiri ya aja o wee Okay, thank you. Okay. What's the good? Dile bochi ya ngwa were no shovel bochie ya na. Oh, the shovel no wetakwuo no karịa. Thank you.